Igbo mụrụ nze mmụọ ọzọ na eke n'ụbọchị nke taata biko asị m ebe anyị nọ ya malụ nwoke mma malụ nwaanyị mma asị mana ya ọbụla tinyere aka ya na-aga aga n'ụbọchị nke taata biko na o nwere news na-efele mbụ ụwa mgbe ebe nwanne anyị nwoke bụ Akwa Okuko bịa kwuo okwu si na a poor man can never advise him na ebe ọ bụ na ọtọ na efele mbụ ụwa onye nke advices Akwa Okuko onye nke advices Akwa Okuko na before ị na-enye mmadụ advice gị na mana na ịma na onye na-enye advice na onwe ebe ọ na-alụ gị na ya na-abụ so mgbe o kwuchazi nya bụ editing wee na-enweta mixed reaction na social media biko achọrọ m ka unu nene na bụ vidio unu fụ ebe Akwa Okuko kwucha anya bụ okwu de nwanne enyi ya nwoke bụ Jpac wee bịa saa ya anya bụ ajụjụ wee na-asị ya na ịdala nka na anybody can advise you as long as ị na-agba na lane na dịrọ mma na anybody is entitled to advise you. So ụmụnne m na ụmụnna m a na-ewetakwa vidio a na-asị biko ebe ọ nọ na vidio anyị na-subscribe line na dị akwụkwọ ka unu tinye n'aka ka unu gee na bụ vidio ịnenecha ya onwezi ihe ọbụla ịchọ ikwu itile ya na comment section subscribe kwana na this channel subscribe cha nyere ya ka gbe notification gị ka isola ya na-enweta notification mgbe ọbụla anyị tile vidio ọfụma na nke kachasị mkpa biko solo na unu nene this video unu ghọta ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa. Bobble na-etinye na-enye m advice Bobble na-etinye na-enye akwa advice yi na-enye m nye ya onwe onwe ya amụcha ka ọ na-echọrọ ịdị nnekwu maka bifo inye mmadụ advice wọchị onwe gị malụ mgbe anyị wọchị onye na-enye advice malụ bụ na onye abụ onye karịa ọ kwụrụ onye karịa mmadụ na-enye mmadụ advice maka na ogbenye a na-ekpere ọrụ ogbenye ekpere ka onwe ego ọgaranya na-ekpere ogbenye ekpere ọ dị nnekwu ndị onye fọ ọgaranya onwe ego advice is now I'm needing your advice, yeah, check air condition on phone number. You will be seeing your advice. Ishi. I don't know how Facebook can be afraid to see you now. Let's just make photo, man. Tiwaraki, I disagree with you on this. Yes, I disagree with you on this. Na no ewu no onye ọgaranya ga-enye onye ọgaranya advice lie. I could remember in a place in the Bible where I got Neman bụ onye ekpenta and o ji ezigbo ego mgbe a small girl bịa nye advice nyesi advice wee gwa ese na ọ ga-ejekwu ka o jee ka ọ danye na mmiri ugboro ya one ọ ga-ejekwa onye ama ka onye ama zie ozi o jekwuru onye ama zie ozi na ọ ga-adakpu na mmiri or the hill or advice honored from a small girl. Peter Obi, both former governor of Anambra State, honored advice from a madman. No advice I'm making, but Peter Obi. If you a special advisor to upper chambers, upper echelon, who can make mistake because brain, if a brain in the Igbo at times. Brain can be something. Akwa Okuko Tiwaraki, I support you in all your videos. But I'm going to give you advice. Akwa Okuko, Potabeba, this one now, no, so you will give advice. Everything I ego. Open advice I had on Barack Obama, former president of America. I'm a job advisor. Joe Biden, I'm a job advisor. My White House. Tinubu, I'm a job advisor. All the governors and the senators, I'm a job advisors. And they were 8. Oh, when Boga be you in a time, you advise a dog or mouse or put everything big. I don't want you to be seeing everything, no money. A poor man can give a rich man advice. That does not mean you know you're rich. All fingers are not equal. Let us not be preaching all this time. Money. Akwa. Open if you don't know your advice. On your let me just tell you. Most of all these dog fling around you, each other have most of them they because of your success. So if you are thinking or you're hoping that no advice, so that you can sell more. I said it's a pure lie. Oh, when you feel the word on your getting advice. For your safety. Onye ogbenye ga advice for your safety.
danger na-abịara gị onye ọgaranya afụ danger hapụ ya ka o gbuo gị because ọ ma na ị na-anọchiri ya ụzọ all these people dey flank gari around you ị na-efi na ha fụrụ gị n'anya na your fellow dibias na ha fụrụ gị n'anya ha ga-afụ danger ọnụ ebe na plan na danger akwa they will not tell you because ị na-anọchiri ha ụzọ ị ka ha nwee customer ị ka ha aga n'iru ibugo ha ụzọ rụọ hotel do you think na people are happy with you na ịrụrụ hotel all since iji rụcha hotel na January ka iji wee na-enwe takụl aka nya aka ebe ife iluo na ọpọ ma na plan gị efu ọgaranya ibe gị ga na plan gwara gị efu probably your fellow co-dibias ị mara gbara gị nkịtị before you are my friend mana ama na mkpọga na fon gwa gị nke a ihe ekwedeliti ya mkpọga na fon gwa gị deliti ya ihe ekwedeliti akwa ekwuzina nke a poor man na-enye ọgaranya advice ọghọta ife ọbara uru take my own advice ma ị chọọ ọ bụgara ịchọ ha sogharịakwa ndị ọgaranya ma ọ bụ ndị your fellow dibias ka ha nyebe gị advice isocha ha ka ha nye gị advice one day the day danger will come they will not tell you they will hear the danger ha mara the danger dị ha nwa agbụrụ onwe ha that danger eme gị because ị na-anọchiri ha ụzọ ibugo ha ụzọ gba moto as 25 years old ibugo ha ụzọ mee ife ego buru ha ụzọ mee investment buru ha ụzọ go property buru ha ụzọ rụọ hotel ị chere ndị ọgaranya ahụ na-efe na-enye gị advice na afọrọ gị n'anya akwa ha afọrọ gị n'anya the day it will happen they will all leave you were nke a mara ife bọsị agada iwere nsogbu all the people niile ifiluru na ndị gị ha na-aṅụkọ na-erikọ n'ofu efere ma ndị bụ ya ofelo dibia ma ndị na-eje na their own house nọ chiejie fo anọkọ ṅụọ nkwụ ṅụọ champagne ṅụọ Glenfiddich ma ndị na-eje na their hotel kpọọ mmanya 2 million 5 million mbọsị oge nke gị ego dị ka ha wetara jụọ onwe gị ajụjụ akwa ọrụ osipụ niile ifilu na ha bụ ndị ọgaranya na-esogharị gị ego one ka ha wetara for your release all people ụmụ ogbenye na ndị na-amarụ na ha na-ekpere gị ekpere ndị small tibias small ndị ụka na ndị na-enwere membership na ndị na-enwere followers ọha bụ ndị na-ekpere gị ekpere bụrụ bụ n'isi ndị ahụ na-enwekwa ha ego mana ndị ahụ nwere ego gị na ha na-awe ha chere gbara ọsọ poor man na-ewetazi ego for your release akwa listen to my own advice ma ọ bụrụ oge ekwe gị ọ bụrụ oge ekwe gị continue listening to advice ndị ọgaranya emechakwa nta mbọsị nta achọ na owere nji ọ gwara gị ha n'ọnụ happy Sunday everyone. anyị ekene nwoke ekene nwaanyị na-asị na adịla Igbo mma na-asị ebe ọbụla nọ na-elele vidiyo a biko na-etile aka na subscription button anyị na-adrọpụ na kọmentị na-abụghị notification na ekwu na mgbe ikpeazụ na oge ikpeazụ na Kingdom will rise against Kingdom na mụ nwafọrọkwana na Jpac itinye ọnụ n'ihe anụ na-eme ọnụ na Jpac reply go ya ma m na okwu ya sị na nwere onye ọ na-atụ egwu na enyi ya nwoke akwa bụ enyi ya nwoke mana okwufe nọ ya gwakwana ya na okwufego manya arụsọ anyị ihe eji akpọli agbụkwọ anyị ọnụ bụ na ọ ofu eziokwu okwue nọ nara sọpọtụ ajụ ihe wee na-asị Jpac ebe ọ bụla ị nọ kudos to you nwanne m nwoke biko na ka anyị kụpụrụ gị aka n'ihe ị na-eme adịghịkwa n'izi biko soronụ m ka anyị kụpụrụ Jpac aka n'ihe nke anụ nwokwu na ya bụ ihe adịrọkwa na izi Jpac anyị si ka anyị kụpụrụ gị aka na ọ nwere ihe dị iche maka na ebe onye ọbụla na anyị na-ekwu eziokwu bụ sị na ifugoro nke nwanne gị nwoke mee bụrụ onye otu gị bụrụ onye gị na ya na-abụ na-adịkwa na mma onweghị okwu na kwutere egwu ya ka o solukwa gị n'ụlọ makwa na nwoke esi tụtakata eze egwu ekpuru nkata n'iru wee gwu ya okwu ụmụnne m na ụmụnna m biko asị m na ya enwe mbọsị ọzọ nye na ya aka biko na-eshi ekwa na this video ka ndị ọzọ soro wee na-afụ ihe unu na-afụ n'efere mba ụwa ekenekwa m Igbo na-ekene ihe na-ejili Igbo zasị m na ya adịla onye ọbụla na mma ka anyị nwere mgbe ọzọ.